Good day, my people. My name is Prince Joseph Uyoibemoke. I'm from Umuoke, patrilineal family of Umuoda Royal family in Akanu Ohafia Ancient Kingdom. What we are doing today is the celebration of Ezie Umuoda Ogu, who also metamorphoses to Ezie Mafuzo. We've already conducted the Ibo Nkpa ceremony. Ibo Nkpa ceremony is an ancient culture of Umuoda Ogu royal family, as enshrined in the rich traditional heritage, norms and values of our people, and as handed over to us from Oda Ogu the Great, that is Nnaudu Ibem Ishiagrega, the founder of Akanu Ohafia Ancient Kingdom, 1645 AD to present. Ibo Nkpa and all the things we are doing today have been in practice. Initially, the oldest male child of the ruling family, that is the of Umuoda Ogu royal family, the oldest male child becomes the Eziogo. That was the practice then, and that is what the English people may call gerontocracy. That means the oldest person, the oldest male child becomes the Eziogo. So that was the practice. But then a time come, because change is the only thing that is constant, there was a cultural milestone shift, still within the same ambience of rulership. Umuoda Ogu and Akanu in general decided that we should follow the modern trend of things, and like the world is moving forward, ours is not left behind. Then it was agreed with all the relevant stakeholders, both in Umuoda Ogu, Akanu, Amafo in general, that the kingship of Akanu should shift to pedocracy. That is a situation where the younger male child becomes a king. So that was agreed upon with all the relevant stakeholders in Akanu affairs. And then, so following the date of Eziogo Na Udukoma, that was Eziogo the 37th, Akanu decided to have a younger male child going forward as the king. And so that is what happened from Eziogo the 38th to 37th, and to the current Eziogo the 40th, Eziogo Mbodo Okereke JP, His Royal Majesty. So we, the Umuoda Ogu royal family, still kept that side of our tradition, whereby now we recognize the oldest male child as a custodian of our rich traditional heritage. So people might be asking, who is the head of, what is the Ezu Umuoda Ogu, and what is the difference between Ezu Umuoda Ogu and Ezi Akanu? Ezi Akanu is the traditional head, that is the highest traditional making authority, the highest traditional authority in Akanu Ohafia Ancient Kingdom, of which the current occupant is Eziogo Mbodo Okereke, His Royal Majesty, JP, Eziogo the 40th. Then Ezu Umuoda Ogu still retains the gerontocratic system that was practiced, whereby the oldest male child sees to the traditional custodianship of our norms and values. And so what we do is, before such person is coronated, we do the Ibo Nkpa ceremony. Ibo Nkpa ceremony means nothing other than
recognizing that this person is the oldest person within the royal family, and he is to see to the traditional affairs of the royal family. And then Amafozo in general. The two offices are different and distinct. All of them are subject to the Eziogo Akanu Ohafia Ancient Kingdom. So today we are going to celebrate Eze Nna Kalokoro Odachi, who is from Umuamba, and by implication, he is the oldest person today in Umuodaogu royal family, and he will occupy this position pending maybe when God calls him home. But whenever it happens, then another person also comes in. So it is an already established order. We are saying this so that people should not confuse the two positions. They are distinct and different. So that is what we are going out today to showcase. You can hear the sounds of drums. The Akbani culture, the Akbani dance will be used to take him round some specific locations in the community, from Odo, the traditional palace of Umuodaogu royal family, then to Umuodaogu, then to Ikoro, Akanu. As the culture demands, the Akbani dance will follow, and then the royal family members will also follow, all in merriment for this very day. That is, in a nutshell, what we are observing today. And then let me add that this position also has a few clauses or implications. Should the oldest man, like Nna Kalokoro Odachi is today, should he be incapacitated in one way or the other not to appear in either of our ceremonies or traditional judgments, he is at liberty to appoint somebody who will be observing such things on his behalf. That is how the culture is. So like I mentioned earlier, these two positions are distinct. The supremacy of Eziogo Akanu remains. Open is His Royal Majesty Eziogo Mbodo Okereke, JP, Eziogo the 40th, in an unbroken lineage of traditional rulers of this very kingdom, 1645 to the present. So you can see the fanfare going on, the drums, the celebrations, merriment, elders lining up, people wearing their traditional attires and appearing in colorful outfits. All goes to show that the royal family is happy, the community at large is also happy, the people are happy, everything is going on peacefully, as you can observe. That is what is associated with the royal family, where love, unity, and progress reigns supreme. Yes, there is no community without its adversaries. There is no gathering where you might not have one or two problems. But the question is, were you able to surmount it? If the answer is yes, the problems of the past are quickly forgotten. Because in all things, the unity of objectives and the unity of purpose, which you can observe from the royal family, is what is important. And that is what stands. We are showcasing our Kanu people. We are showcasing to the whole world. We are showcasing to the Ohafia Asian clan. We are showcasing to Abia State in general that today Umuodaogu royal family is observing a very important culture, a grand milestone in our history. And we are happy for that.
I know everyone is happy, as you can see, all around the community, colorful attires and traditional drums, the Akpani culture that is sounding from the background, all goes to show that today is indeed a great day, where the Ibo Ngba ceremony has been concluded, and we are now going to showcase the occupant of this position to the rest of Nda Kano, the China Kano. They are here, and then Amafozu in general. So these are what we are observing today. Mbika mama no. Bebe mama no. Oga mama no. Ibu wa no jina Kano mama no. Adi oni ma te gunke. Yes. Ama asi onye ku lwa. Yes, I'm going to buy so good. But one buy so good, fine. I'm black, my Obi. Yes. I have a fear. You're Tahike. How far do you say? Guys said that, and where all that if you know, the energy that. I'm my lungs. Oda ukwu anyị asịrị anyị ezukọta lele anna mmanya ugbu a oda ukwu bịa ṅụrụ mmanya nnukwu ga ṅụrụ mmanya otu ṅụrụ mmanya ịkpa ọfụ ṅụrụ mmanya ọwa ahụ na ụha akwụkwọ ụka anyị ezukọtara nke ọjọọ a nzukọta nke ọma elega ya eme udo achịcha elega ọchịcha ha anya ụka kwụdoro anya afụkwa elega ya eme yọọ abịakwa wee ka ha fi business anyị asịrị bịa duru anyị gaji ịkwanwa nkụ nọkọta ha mee anya n'udo na ọṅụ elega nwa mesajị ha lega ndụ dị onye ukwu ọ dị onye nta akụjọ ogo ọbansa ule la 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 la
Kele to ani ma ni brala. Ọ̀ká bí agẹ́ wọn. Sẹ́lọ̀ Ọbásanjọ́, olú ètò Ọbásanjọ́. Your Majesty. Ezi anyị erie oke. Nwa mkpara wa nọ n'ibeji anyị na eri oke. Ọ dị onye mendeghị ibe ya. A na-arịọ onye ọya bịa bibi n'anyị ife taa. Abaghị uru o duga. Anje ba alụ tayo je. Unuche imenso Unuche omebe otubu Unuche isi agịrịga ori agba yori ichi ndị ọkanna wakakwa nne ụmụnna wike kweniwo ọdụ anyị mba azụ eke Unuche ụmụmma ozi eluoma ikliko utuwogogo na awọ aka n'ukwu anyị kweniwo Adogo Udaoku Adogo and Prime Minister and Akan Udaoku the Ozio Kufura and Africa Wanko Nokota The only place of the land. Unuche Umambai Mamaniwo Odaoku Mamaniwo Uzuaba Mamaniwo Ọ dị olu a n'ozu ụlọ oke. Biniko onweghị ife m ji awụfu karịa oge ezuru onye gbu agụ ji efe ọgụ. Mba azụ eke mama na agwọ nwa mgbo a ji ya nwa bịa na-efe ọgụ. Onye ide kpachara anya. Onye ide mmadụ ijikọta onwe ya. Onye ide mmadụ iji ịgbapụ obere ọnụ. N'ihi na eji ama alụ ama anyị ga-akpa atụgharịa ya oke nkịta mmadụ lozi ọgụ ifu agaghị oge ọnwa na-mpụta ugbu a ọ wanye nwa oge ọ gaghịrị mba abụ nna si ọgọdọ dị nkịrịka mmemme ọnwa na-amalite ọ Chineke rọọ nrọ ya du anyị ha malite mmemme n'ihi na onye nwere ife anaghị adụ ife ya adụ ya mme a rịọtụga eze Kaloyi John oje jikere na o kwesịrị were jikere anje eme mmemme ọnwa ezi aka anụ hụrụ ọnwa na-arọpụsa n'ife ji ajebe ikwere alaghachi ji ọrụ ya ga-ejikere ezile anyị abịa ma elega ndị kpewe ya rịta mma ike ọrịrị amonde kasajan ụmụ anyị lọ kasajan and if anji edu ye fogo wakpa na aka no o wakpa no mo da ugbo mba azụ mama no onye ebe mama no o da ugbo mama no anje ejeba ya alwa nkotula ji yozi ogwe no mba azụ mama ni wo mba eke kweno ato mi ha otu anya imeli fembo gimanya abo nke atọ kwesịrị ọgbalụ na nge o nwere onye dị ụmụ ọnụ nda mkpọwụ ụmụ nọ nwe ebe ọ nọ nwe ile anya mba azụ eke kweniwo onwe onye chi nọ n'ebe a kpaghị mkpa onwe onye ji nke ya baghị nsa anya ka ụsị ya mbe nkwena onwe ụda okwe nwere mmadụ ọdụ
emere m ya na nna ụma kaloke mgbe ụka ọnwa abịa ma ya anya afọ mgbe ya igwe ọjịwọ ekwe aka nwa akpa elege na nna oke ekwe anya amaghị ịwa onwe plan wasiwa wụsịrịle n'okoroke mkpa mkpoda okwu ariwo ife aka akpa ya the next thing ụmụ anyị nara ụmụda okwu mee ha sị nwata jeje ozi ọmenya bụ sokwakwa angalụ nka n'okoroke jelua nke wụlụ echebe ibe ụlọ ọsịma ọbịa arịrịọ ụwa mana amzi omenala therefore unu nọ na ya nle anya mkpọnwụ anya wụsịgbalị ya mgbe mkpenụ anya wụsịle na nna kalala okoro mkpa unu na ile anya ibe ọ dị Mamba, little by. Ya me ba mo phone, ya pa ba mo de. Wa yan ko mamba, au le ba. So, ama habianko, anaka sawo. Ndia ngwadi ya, ndia nai. So, apana de fan pa. Men ndere pa na ma. Ma bele, yo wa ato uku ya pusu bu. Member kwa ni je bele ali fanga ya to solo kono si ya member kwa me no kwese so mena ati pa do le tari no pale ya dena onya na wa ya mo kwa di fande ndo mamba but no mena mama ba kwa ndo already is very case ya me fanga ya wo fuma ro bo do to mu ifale na sire ke mele ya wa kukulisi si o bu bari into na lo mi si mo gbo da ku kana kani wo obulo into o ma ba no kana o da ku no kana o ba si di lele ya je pa ba mi ku ya bu o mere ma etu hin so kwale ama ma ha nna akandela mi kana ya to te fo o no de cho to no ne onyo ha lo ko ugbu a bara na mai wala ti ka menal no ba ya no ma onyo wa so mene ononge ya onyo onye do chimi no wa am kai sa amandem anam hekwe dan min no ga taga oge nke ohun gafia min no ho adise mu mwamba nna okoro dasu okoro anakwa me nke ya na obo sauri sapulivu chere mwamba unu kwani wote oda ku kwani wo ari ro ma ri oto omune mu ugbu a anenu ngwangwa kwangwa nda anu ano dikwinsan ndi chunke kuji ganu ha howaja ama mgbe aka anụ egbugbe anụ egbu ari ya dị ọdụdowo ọrụ anyị dị anụ ha agba gburugburu mkpa anyị wụ anụtụ nwa anyị afọ ya ọnwa anyị nsị ọnwa ọyịta ntụ ọ bụ ọbasi dị elu eyi ele aka ya dịsapụ anyị ifu arịrị ọma arịọtụ ọmụrịma unu bụ iko nna anyị
agụrụ ụzọ akpa nkọfịa ọ mara ha na-ese anụ ya egbute egbute ya tupu ife dị m so onye ọgọ dị na-ekọkọ onye ọgọ dị na-asị eluigwe emele iji arụsọ anyị ifu anụ oruso anyị ifu anyị adụọ ya adụọkwa ndị oji abọsa dị na-arịọ ụmụrịma unu biko unu bi aya ezi anyị ọnwa ọ dị dem ahụkwa ndị ebe akpaghịlị anya mana ọ dị tọf unu bekwa ha maka eme ezi unu ekweghịsa ime anya nke ime abụla Kali, that's what you like. Would you take Mwakano mmamman ịfụnanya mmamman ife adịghị n'obi mmamman ọganiru mmamman kaadị ọ dị anya obi ụtọ si onye ka ịsọ onye kasịrị omerema onye ka asọ onye ka sọrọ omerema amara m ndị aka anụ agụ ochie ndị aka gbaga uche egbe dali elego omerema agwa ndị gbalụ uche nye pukwu elege ndị ichi na ọwụ anọ m anọdụ omerema ekwe anyị gị ndị ichi ekwe ndị ichi na mfa asị anyị gị omerema anyị ga-etu une ife ọma mfọta nne anyị gị omerema ka afọtọ ya o mee anyị obi ụtọ anyị fọsị this part of history anyị amụrụle anyị ekwele mkwasị anyị anyị ga-etu une anyị asịkwa onugo ndị chin unu ekwekwa ha ifere eme anyị ebe ọhụ kwesị unu ụdachi a mkpa nnena a mkpasara ya unu mee nke ọma ọwụ kredito ọsampụ oge anyị gwere ya na-aba mba anyị mana sị ndị chin gaa na-aga mgbe ochie ndị akanụ na-asọ ụmụ ụda ukwu egwu unu ụmụ izikwa ọkụ ọhụ ndị chin unu ụmụ izikwa ọkụ ọhụ unu ụmụ izikwa ya anụwa ya uru ibe alụ ọka anyị alụ ya ya ri ibe eti mkpa anyị eti eji ya ri ibe o kwesịrị eji iji ọkpa anyị eje eje ọwụ unu ụmụ izikwa ọkụ ọhụ a mkpe mfasọ ya dịche nnọọ afa Jizọs na si eluigwe ọfụlesi anyị etego une ọwụ anga agaliga ugwu ama nna ugbu a ebube ndị ụmụ ode okwu ya gaghachikwa ibe ọ dị ya mere anọgụ m akụkụ ụjọ adịghị ya shi ike zi anyị ife ife ọwụrụ awụ ma mmadụ apụkwa ogo emego obi ịda mmiri ife ife ọwụ ha awụ ọ karịghị nke adịghị mma mana nwa ngọm imekwa reply girisi ụlọ anyị achị awụ nke dị mma ma imekwa mgbamgba aka gị ka ụda ugwu kwen obi golu kwen ndị nwe ogo ndị weze ndị eri isi wee ri akpa kwen ndị kpaị na-akpa ịsagbahali ya ụmụ ife ọwụ eleghe awụrụ maka ndị ka bịa n'ugbu a ụmụ ụda ugwu dum ibe ibewa na ọha ma ogo ma mba ma ogo Naijiria ma ali bekee wọsị wọjita kpaị were akawọ kpaị ụgbụgbọwọ nnọpụgo echi onye ọdụ abịa kpaịrị wọ maka gị ife ọha ịkụ nkịta gị ọ ife ọzọ lelee nna m eji kalụ ya ọdụ ga n'ebe ụmụ ajụjụ ọjụ le mmadụ anọ m ya ife ọ meta ma ọ bụ ike onye ọchịchị ma ụmụ ife nwere ma a na-etolu eji kalụ ya ọjọọ nna ya ajaghị gị nna gị agba anụ ọdụlụ ya ga-ebi ajaghị gị onye ọrịa ịbanye ikpe ekpele onwe ya mee ụmụ ụda okwu ndị mara ife ike kama mbịadịkwa nọga na-akọta na-emeta egbe ugo bịadịkwa ha ọkụkọ o nwere ọ dị ansị anwụkwara je na ugo ha mgbu and ọkụ ọnwa mmụị eji ụmụ ụda okwu na namba
ọkụ amụ ihe nle ya ọ dịghị anyụkwa ya mee ka anyị tụ eji akpa n'aka ịbịa nke mmadụ n'obi aba alafe m atụfọgọ ọnụ mgbe ụfọdụ ya dịeleghị na na-akarị na na-egbichọ n'aka ise anyị gị ụmamba national ụmamba ndị bi aba and ụmụda okwu na-ebi aba nke wụ sekretarị imewo ife mmega tad na bọọdụ ya wee so ife onji baba ozi oji bansa ụnyaahụ emegata ife memegatara ma ọ wee ụmụda okwu ji aba alụa mgbe ụfọdụ dịlegị anyị so mefe mmega so ụmamba obi dị anyị ụtọ tad nọ ife ya emega ebughaliara emepụ anyị emepegharị na-agaje anyị cha anyị jọtọ na nna m ụkọ ọnụ aka ịsaba ha lee ya ọ na-adị mma ibi nwata afịa ido gahara mmiri leda solidarity edi continue ụmụ ya okwu nọ na mma ya ọ dịzi mma karịa na ọ dị afọ abụọ afọ atọ ga-aga mgbe adịghị anya ikpere igbu ndị ha na-efele na ikpere igbu ala ha emetọ onwe anyị ike ife gbasara ụmụda okwu bi n'iko ọ na-ezi otu n'ife ahapụkwa na-eji anyị ndị young boys ọ bụ ndị chi nọ na mgbakọkwu ụmụda okwu ijizi anụtụ mmanya anyị gaji metụ enyi onwe nwata ekologo ife gbasara uke anyị osite nwata ndị odo ya pụsa ya bịa sị anya nsị onye ahụ eji atụ oyite ga-ekwuri ya nsị dị ha platform ndị uke anyị sị o nwere ụmụda okwu kwuo efọghị na ekubasa ezi anyị ma bịa topuo anyị aka na-eji atụba aka ọhụ ya obusa mgbuta because onye amaghị nwata amaghị abịrị ọ na-ama aka ya anyị emebara ya tadị na Chineke nyekwa ha aka nke fọ n'afọ emewe ya na-ama ya ọ gara nzọ afọ Jizọs eji aka nọ dịkwa mba azụ eke kweno mgbe ọhụ ụwa ebe ama ọrịa ebe ọzọ atụrụgan eje ruo ọdụ mmanya abịaga ugbu a mana ọha mma afọ akpali ọrụ aka ọmali responsibility ya mbe kweno ebe anya pụle mmụdakwu mmanya anyị dị nweta ụbadịkwa ya ruo nwo nke dị unu gwesa mmekwa nso ayọrọ ya abụọ mata nso unu ahụ na nọ Prince. Jalaba. Mbazwe ke kweniwo anebe kweniwo akanu kwen immense nana oh look at akanu
oche dum ndị na-ebe ọgụ ịwụba ọnọdụ bụrụ ndị ebe ọgụ ịwụba ndị ya gbagbara ngwagwuru akanụ ọwụ mụda akwụkwọ si ulego ihe kpachikwa ya gbachi ịhụkwa ya oge na ọgwụ akanụ adọ ibe akanụ ma ife mkpa ga-alụ ụmụda akwụkwọ na-enọkọta ọ ka gị ka nwụnna anwapụ nọkọta ọ gị ka nwụnna akanụ nọkọta enweke asị ebe akanụ nwere ọ ji megharịa ọwọ́ gị ka nwụnna mbe kwena ansịghị angade maka ibe anke njem arị aka n'aka anyị ghe ụmụda akwụkwọ na masarị gị ọdụ anyị akpakwalị gị ọdụ ọya ife mbi eme ịjala ebe ọ gaje n'elu ikoro ndị aka anụ jụrụ ọ gịnị megasị ya ji ọdụ ala aka anụ adịzikwalị ya bụ eme ozi nlọ ọ dịpụga na mma mbe odenkwu imensu ụmụebe ọtụgbu Meje. It's on record. Yo! Eze fumọji nọ. Eze ogo pawa. Anna Joao, Eze Joao.
Ọjị